ụmụ Igbo ndị ọdịnala ekene unu. Ụmụ Igbo ndị ọdịnala ekene unu. Asị m udo dịrị unu. Asị m udo dịrị unu n'ụbọchị taa. Anyị bụ ndị ọdịnala, anyị kwere n'ihe otu kwuru. Asị m Chukwu gọzie unu ebe ọ bụla unu bụ ndị Igbo, na anyị nwa bụ ndị ọdịnala, anyị kwere n'ihe otu kwuru. Anyị si unu ebe ọ bụla unu nọ n'ụbọchị taa. Anyị si ekene dịrị unu na tupu anyị ejebe na n'onu Igbo na-enwere ife anyị ma a na-akpọ biko maka na mgbe ndị ochie, mgbe nna anyị ha mgbe ọbụla a ga-ekwu okwu, a ga-akpọnite godanị, kpọnite enu, kpọnite eke, kpọnite orie, kpọnite afọ, kpọnite nkwọ, wee sị ha udo dịrị ha, kpọnite nwaanyị, kpọnite nwoke, kpọnite ụmụazị, kpọnitekwe ndị okenye, maka na asị na ugwu bụ nkwenyere n'ọbụ eme onye ka emere ibe obi adị ya mma. Asị m ihe mee na ya anaghị apụtasị mgbe ọbụla bụ na maka na enwere ihe a na-eme, ịma na ekwe nkwa emeghe eme. A sị na anụ ọgụ ka esi ekwu dị ekwu n'onu Igbo, ọgụ bịara nwoke anụghị ya na ọ bụrụ onye ụjọ. Anyị ewerego ndị o mere mbụ wee mụrụ, so na mgbe ọbụla tupu anyị ekwuo ihe ọbụla anyị ga-ekwu, anyị ga-edịkwa chọọchị na anyị ga-eme nwunye bifo anyị ekwuwe, maka hụ na nwanne ime emeteghe ịhụ na agwọ ha gị ịba. Ịma ndị Igbo anaghị emere mmadụ ebere, ha dọsa gị ka agụ dọsara atụrụ. Ihe mee na ya na ha apụtazi simple as ABC iwu na anyị na-eme ihe anyị kwuru na anyị ga-eme n'ala Igbo, anyị chọrọ ime ya. Onye nwe mere ya na ha apụta mgbe ọbụla, maka ọ bụghị okwu ka a ga-eri, mana ọ bụghị ịkọcha ihe ị na-akọ ebe a gịnị mezie. Ọ ya mere na ya na ha ekwuzi mgbe ọbụla ka anyị nwekwa ike isave time wee mekwa ihe ndị ọzọ dịgasị n'iche iche. Ọdịnala Igbo only one thing, nature itself, because ihe ọbụla mmadụ mere n'ụwa, ọ nwere ike ndị Igbo nwere sọm ndị Igbo asị nna nna gị ha mere nka mee nka. Nwanne ka m gwazi unu nke bụ eziokwu, ihe a bụ okwu onye lazy man. Ọ bụ lazy man. Ndị Igbo achọghọ isoro ndị Kristian, ha esoro ndị Juu, ha esoro ndị ha esoro ndị. Create your own, kee nke gị. Maka na one thing m chọrọ ịgwa unu bụ kwehụrụ ụmụazị ị ga-amụ amụ, kwehụrụ ụmụazị ị na-amụ ka ihe ị ga-apasịrị ha tu ọwụgodi religiously. Let's say religiously, kedu ihe ị ga-apasịrị ha on ọwụ Juu orukwe the same thing. Ịma na watch life clock move from 12, ọ ga-abịakwa na 12 again. Gekwentị o, so that ihe ọbụla mere gị taa mere nna gị, ọ ga-emekwa ụmụ gị. So olesi ma nwere ichenjiri something ị na-eme. Ọwụ na isorokwe ndị Christianity, maka ndị mmadụ si fight Christianity today, ụmụ anyị ga-emekwa ya. Anyị soro ndị Juu, ụmụ anyị ga-emekwa ya, because history gwara anyị na enwere ndị si ebe ha si bịa n'Egypt a na-akpọ ndị Khazar, convert to a god in Egypt, and all those immigrants, they were known as EUs, the converts, or you mean the EUs. This English version of this EUs, or with the Jews, that means na ha with the immigrant, they are converts. History said, there is a history who said this. You got to go. And the history of this Israel, Isis, Ra and El, which obidoro mewe exist na 17th century. So amarazimu history gwara anyị na mgbe ndị ochie na ihe nwere na this part of the world anyị nọ today na Africa were clans, and this Egypt or Kemet is within these clans, and ihe mere Egypt dị wee dị more civilized bụ no center of excellency where people do businesses. You got to go because of ndị si na Arab, ndị si ebe ọbụla ha si, ndị si ebe niile ebe a nke ha na-eme business. Onya nwa mere ebe ha ji wee dị more developed. So everywhere is the same. So Africa you don't need to look for where you came from, because all of them is within one place. So look beyond the Egypt, beyond the Egypt. So within Egypt, Nubia, Igbo land, whatever you call it, empires, whether Ghana empire, whether Songhai empire, they were all in the same place. Only thing that na once clock up na 12, ọ ga-abịakwa na 12. So empire keep rising and falling, rising and falling, rising and falling. But all the same people, nwere ike Songhai rise ya, a world center of excellence. People begin to migrate. Ọ bụghị na o meziri na everybody migrate. No, some people go there to do businesses, or to ndị mmadụ si eje America or Europe to stay. Or does not mean that everybody in Africa hapụga Africa. Many Africans got Europe today, but there are people in Africa as well. You got to go. So anyị ga-akwụsị because ị na-ekwu na isi esi wee bịa. Ọkwa ha mbọsị ndị asị gị na ebe isi wee bịa isi mba. Nwanne isi na Israel, you go back there.
Israel ha nwetago anị ha, so go back to your place. Ịghọtago, gaa back ebe isi wee bịa before mmadụ a na-ekwugheri ihe ekwugide ya one day ndị a sị na oke ebe isi esi wee bịa, you go back where you came from. ị nwee nsogbu. Ịghọtago, ị na-azụ anị na-azụ abụrụ nke gị, ka ị na-azụkwa ndị anị fọ mgbere asụsụ na dị anị na isi esi wee bịa, you go back where you came from. ji ebe aba ebe isi wee bịa. Mmadụ nọkọta na ọ na-ekwutere onwe ya ihe ọjọọ. Ndị ọcha si na cave wee pụta, enwego mbọsị ịfụrụ ndị ọcha na-ekwu maka na ha si na cave. He will tell you about Plato, Aristotle, Einstein. Ha na-akpọrọ gị afa ndị na-emewe ọfụma. Why they never gave you the history before that time? Why ndị ọcha enyebeghị unu history before this Pythagoras and Aristotle? Why na ha enyebeghị the history? Why? Because it's not necessary. Because the mind itself always reflection. So in na-egosi ụmụ gị the picture of that genocidal war, you are demoralizing them. Ị na-agwa ụmụ gị na ha bụ slave to ndị ugwu, you are demoralizing them. Ị na-agwa ụmụ gị na ndị ọcha mere ha slave, you are killing them. Before ndị ọcha eme ndị ojii slave, ndị ojii emewekwa ndị ọcha ihe ahụ, but you can never hear it, even see it. Ị gaghị afụ ya ma ọ never you hear it na ndị ojii mere ndị ọcha slave, gbuo ha, chụpụ ha. Ị gaghị anụ ya, because that thing bụ ihe na-egbu mmadụ, is a strategy. Why egburu ndị o nwere nke a na-asị na egburu ndị Jew na Germany, ya ahụ fake movie, ghọtago, mana ị naghị anụ ya because ọ na-eme affect the emotion. Nwatakịrị ọbụla na-eto eto for that picture egburu ndị Biafra na 67 those things, ị na-agwa ha na ndị Hausa, hey we are slave, I was slave, we must be free. Ime ihe na-eme n'ime obi nwa ahụ, igbuo imere kwa gbuo ya, igbugo dị obi. The same thing applicable to ị na-asị nwa gị ndị ọcha na-eme anyị slavery, we are serving white man, anyị na-asabụ ndị ọcha, igbugo dị obi nwa ahụ because igwego nwa ahụ not slave ka ọ bụ na somebody o nwere master, so igbugo akara onwezi ebe ọ chọrọ ije of inferiority complex ejide. Inferiority complex ejide because as you say you speak abracadabra. Mind is power. Ọnụ mmadụ ji bụrụ ọnụ mmụọ. Once you show the image and say it, o may exist. So unu kwesịrị ịma the strategy unu ga na-use wee na-eme something. Ị na-eme something because ajụrụ m ndị be anyị sị ha, enwere ewu, nwee nkịta, nwa atụrụ. Ihe a bụ ụmụ anụmanụ ịtọ. Can you tell me differences between these three animals? Very soon anyị ga-ebido, ọwụ na dị app anyị pụta, app radio app anyị pụta, anyị ga-ebido mewe proper radio station na-receive calls so that ka m nwee ike ịjụ disi ajụjụ openly ka ndị mmadụ saa m ya. Achọrọ m ịma the difference between ewu, nkịta and atụrụ. Ha nọ na the same animal side, animal nature, nkịta, ewu na atụrụ. Achọrọ m ka ndị be anyị begin to reason na inside human being enwere ewu, nwee nkịta, nwa atụrụ the same. So nkịta ka ewu mara ihe, unu kwesịrị ịma na nkịta ka ewu mara ihe. So o nwere anụmanụ ka ibe ha mara ihe, ọ dịkwa otu aha na human being. Ọ bụghị because na enwere phone, smartphone, onye ọbụla nwere ike iwere phone na be na-ede nonsense, na-ekwu nonsense. Ọ bụrụ ya, ị maha ma ọ favor gị ma favor gị just because na enwere somebody else build phone, because ị nwere access to buy the phone, i were na-emegide onwe gị, ị na-eji na-eyuzi because ndị mere ihe ama na ọ bụghị onye ọbụla ma ihe o meniri. Ndị ọcha mana ndị ọcha rụrụ phone, ọ bụghị ha niile, ndị rụrụ ya arụ ha ma ihe ji wee rụọ ya. Ha ma na this phone nwere ihe a na-akpọ object. Ọ dị ka siga, phone dị ka siga, ọ nwere addict, ọ dị n'ime ya, enwere element dị n'ime phone dị addicted to brain. Once ị na-eyu all the ways ị na-adị ọdụ mmadụ si junkie, ị wụrụ junkie to phone. Ọ dị n'ime phone abatụ na amarọ ma ha ma, so ha ma na iwere ha na the phone na ị ga-eji ewe destroy ya yourself because ịma na abịakwa nwee ewu, nwee nkịta, nwee atụrụ, otu a nke ọ dịkwa na mmadụ. So anyị mara ịghọtaghọ ihe ọ bụ, ịma ha fọ ihe ọ bụ. Ma even the Facebook o, ma even WhatsApp o, enwere ihe eji wee create ya, but ndị na-amaghọ no for publication and publicity, ha na-use it against themselves without being knowing, ignorantly ha ma ha na ihe a bụ just ị na-edestroy onye ọbụla pụtara publicly tin ya bụ slave. Nwanne iwuru gị slave, and nwa ọbụla ị mụrụ amụ fọ ha na datin, ogbuo moral ya ozugbo, ogbuo moral ya ozugbo. So
mgbe ebe ọ bụla ọ fụrụ ndị ahụ ị na-agwazi ya na ọha bụ the master a na-asa avụ ọ respect be ha. Mgbe ndị ochie onye ugwu ọbụla metụrụ onye Igbo aka ọ naghị asazi ahụ, mana kịta na enwe ike na-aga n'ire onye ugwu amaghị aka ntị isi because you slave, so ị gaghị amakwuru igbu ikroch go the mind without being knowing. The same thing to ndị ọcha, ifu picture onye ọcha na isi Jizọs iburu na-agbagharị because of what? Ifu go the ebe ndị ọcha kwechara ihe n'onu, ka ihe mee nna nna anyị ha ndị ọcha ji wee bịa emerie ha abụrụ ihe niile na so ifu ha agwa ha anaghị those stories you submit ya ozugbo because e nwere something mere ha superior ha ji wee meri nwo nna nna gị. ịghọtago? Something must has happened ha ji merie nna nna gị. So ihe awụcha strategy ịnọ mgbe o mere onye gwa gị na meriri nna nna gị or because na go beyond just let me say 1600 there was nothing like race. Beyond 1600 enweghị dịka race. All these things ị na-afụ na abụ orubekwe 50 years all this ihe ị na-afụ na orube 60 years. Ngwa gị 19 let me say before the war enweghị onye Igbo na-eje abroad go and do the research. Enweghị ndị Igbo na-eje abroad go and do the research. So ihe ị na-afụ na dominate power and history ihe bụ last 20-30 years. Last 30 years. So how come all of a sudden your ancestors was killed black? Where? Get the evidence. Where is the evidence that nanda gburu nna nna gị? Where is the evidence? The history nonsense edegerie buru na-ebugharị na deceive ndị mmadụ. Kedu the history gosi na nwere ihe a na-ekwu? Emere slavery was buying and selling, which is ha rere ndị ọcha more than ha rere ndị ojii. Ihe a bụ ihe ha na-emere onwe ha then, and is a memory of the past. I don't care. Anọghị m ebe ahụ ome, so amara m ka o si mee. Onye somebody may write in their favor. Mmadụ nwere ike iwere picture see ebe onye ọcha tiri onye ojii ụtarị na-apịa ya just to humiliate you. Ikwere? Why not you go and say your own? Ebe onye ojii na-apịa onye ọcha ụtarị humiliate ya na Facebook. Ikwere ozugbo hey, they humiliate us, then slave us. Who slave you? Onye slave gị? Ndị ojii nọ bụ na America before this man get there. Unu amaha na these people dey so trickish. Unu amaha ndị ọcha ọfụma. Ndị ahụ ihe ahụ na-afụ na Hollywood movie. You have to be careful. Ọ bụ otu aka ha dị, otu aka ndụ ha dị. Ị kwesịrị ịdị careful. All those things ị na-afụ na akwụkwọ ọ bụ a consciousness today. Ọ bụ the same way TV to penetrate your consciousness. Ihe ọ na all the same thing ka ha na-emere gị n'ime book. Why always before this slavery? Ka ihe what is the life before slavery? Kedu ebe ndị ọcha nọ before slavery? I want to know. Kedu ebe ndị ọcha nọ all of a sudden they came from nowhere ebe abudo slavery? Before 1967 kedu ebe how was Nigeria? Kedu ka ọ dị? How was Africa before? Nobody knows this thing. All of a sudden African people ndị ha ji na-efe arụsị, ha ji worship this, ha ji do this, their God is watching killing them. Because of this God will punish them because of them left their God. Nonsense. Indirectly na-ekwu na your God adịbụghị ezigbo ihe because you left your way. That's why you are indirectly telling the whole world that na your people, your ancestors worship nonsense. That's why their God is punishing them. Every cause n'ụwa nwere effect. Your ancestor is not here, you are here. So if there is a problem now, it's you, not your ancestors. If there is a problem now, it's you, but you cannot see. You want something to blame, you must look for somebody to blame. Always. Excuses. Hey, my ancestors do this, my blame. Oh, you both do this one do this, you can't do this. Everybody is to be blamed, but chefuo na enwere difference between ewu, atụrụ na nkịta. Unless you find the difference. Unless you wanted the difference between ewu, atụrụ and nkịta, you will not find, you gaghị ama ebe ị nọ. Agwago m unu here na soul na-egro. Soul nwere journey. So ọmaha m the last time nrọ ajọ mmụọ. I cannot remember last time I dream about evil spirit and this thing na-akọ. I cannot remember because ọ bụ your mind na-generate ihe nrọ na-arọ bụ ọ bụ ihe because life is a dream, whether physical whether nke na-alahụ ụla is a journey of soul, all of them. Because sometimes ị na-eche ihe na life ị na-akpọ ụrịrọ ya na nrọ, sometimes ihe mere na nrọ eme na ife,
So life and death is the same. Is because of na your mind is associated in the matter which is the body. Body bụ arụ ka ọ bụ ihe rụrụ arụ. Ọ dị na asụ Igbo, unu anaghị anụ Igbo ebe a. Arụ bụ arụ gị, arụ mmadụ, ọ ihe rụrụ arụ ka ọ bụ. Ihe ahụ corrupt element. That's why ife nwaanyị bụ ọtọ amụ ekenye gị. That's why anya gị a na-afụ nonsense, ọfụ moto, ọfụ ego, ọfụ nka. Arụ bụ ihe rụrụ arụ, ọ ihe ọ pụtara n'ọnụ Igbo. Ihe rụrụ arụ. Arụ mmadụ. So that is the simplest ABCD. So ị kwesịrị ime understand mgbe a na-asị gị crush the animal self. Crush ya dị arụ gị rụrụ arụ, the negative emotion. That is your problem. Ị chọrọ moto, ị chọrọ akwa dị mma, ị chọrọ nwaanyị dị mma, ị chọrọ nke ị na-achọ mma. Ihe niile are your body. It's not your spirit, it's not your mind, it's your body. So nsogbu ị nwere bụ your body. Ọ bụ nsogbu ị nwere the body with these differences. So ị na-ekwu na ọ bụ na ana Igbo adịghị mma. Is we that is not good, not our ancestors. Enweghị ancestors mere anyị ebe a. Ha debere anyị everything. I can prove it, categorically prove it. Ihe ọ bụla ị na-eme dị njọ na ana Igbo today, you doing it. Because yesterday is nothing but memory. Yesterday is nothing but memory. So anything you do it. Either na ọ na-efevọ gị or na ọ naghị efevọ gị. So because mmadụ anaghị ama ya aka n'ọkụ. Onye mmanya aka n'ọkụ, ọkụ da ya osepụ aka ya. So ị gaghị asị m na nna gị manyere aka n'ọkụ, ịmanya aka n'ọkụ, ọkụ na ha oge etinye aka nsị nna nna m manyere aka n'ọkụ ka mmanya aka n'ọkụ. Nwanne ịmanya aka ọkụ ada gị ịfụ ya. So ngwa ihe ọbụla ị na-eme na-emere onwe gị out of ignorant or whatever which way, but is you. Ndị Igbo of recently, we are not educated enough because life changes. They created a different way of life which we are. Ọ dị ka mmadụ ije bido ọrụ now, ị ga-enwe ihe na-akpọ formal professional. That is the educational system. Azụọ gị na akwụkwọ in particular something so that you become professional in that thing. Life change and we fail to change to adapt this life, and we are living this life. Had it been na anyị na-agba ọtọ na village anyị, we would not have problem. Mana we associate ourselves with this modern way of life without creating a way to adapt this way of life. So that is the problem. Pump and play, nothing more, nothing less. Nwanne ịmụọ nwa zụọ nwa gị aeronautic engineer, ọ gaghị abụ onye nkịta, ọ gaghị azụ ọgwụ, ọ gaghị eje Malaysia, ọ gaghị ezu oche, ọ gaghị agba ama. I swear to God, I swear to God, na ịmụọ nwa zụọ ya as a scientist, ọ gaghị ezu oche, ọ gaghị agba ama. Life and direct. But ịmụrụ nwa 13, ịmụrụ ụmụ 12, ịmụrụ ụmụ 10 without anything, without proper education, and this your children, your child, ọ chọrọ i live this modern life. Had it been nọ na village na-egbu akwụ, ọ gaghị enwe nsogbu. But you want to live modern life without anything to contribute in modern life. This modern life, phone, moto, this latest akwa anyị na-eyi, ihe niile ọ bụ ya modern life. All creativity ka a na-akpọ ya creativity. Ọ ihe ọ bụ. All of a sudden anya ma fence makpute onye ọbụla a na-ezu ochi, a na-agba ama, a na-egbu nwanne, a na-eme nke ọja bụ those things, simple as ABCD. So mmadụ deceives n'onwe ya this that. Ọ bụ na if we want religion, because every country nwere religious processes na their country, because all control. Agaghị m atụrụ na asị ebe. Religion is a control, a way of control the population. We have to, anyị ga-enwe, anyị kwesịrị inwe ya. We have to have a way, because in the olden days, nna nna anyị ha na-use ihe a na-akpọ ndị isi nchụaja, all spiritual way, and the mgbe ahụ spiritual knowledge would the best way. Ihe ama onye ọbụla dị more spiritual, ọ bụ nyenwa na lead na rule. So our ancestors, we are so spiritual, and our land is governed by morality. You got to go. So but today now life will change, you go. But at least I get a way to control this, teach our people morality, because anaghị amachi ihe amacha n'ụwa. Ọ mmadụ bụ chi ibe ya, ọ mmadụ bụ chi ibe ya. So anyị kwesịrị inwe that this thing, because anyị bịara kwụba ọdịnala. Achọghị m ka ndị mmadụ ghọtahie the thing, because 98% of ndị Igbo they are religious. 98% of ndị Igbo were religious, ha dị religious, ghọtago. So ndị be anyị kwesịrị ịma na-ekwu ọdịnala, ọ bụghị kaba nzu chụba aja, tọba nonsense, taba ọjị. Mba nwanne, onye na chi ya ịpụta n'ụtụtụ ịga ọjị. But there is a loophole. N'Igbo land anyị nwere ihe a na-akpọ loophole. So that loophole ka anyị bịara for, ọ bụghị about ihe gị na chi gị kpere. We don't care.
ihe gị na chi gị kpere wụ don't care because all your personal something ichi ịmụ ya aka n'ọkụ ịmụ ichi ịmanye na mmiri ịmanye ichi ịmapụ n'ụlọ that is your personal life. But ihe anyị chọrọ i-create wee society so that ebe ọ bụ na nna nna anyị ha enweghị any written story, anyị nwezie written story a ga-enye nwa anyị dị oke, ọ ga-eme nwa anyị gụọ the written story, or say yes I know where I came from, then I must know where I'm going. I dey confused now today, ndị be anyị dey confused, ha marọ ndị a sị na Igbo si ebe Igbo si ebe. My friend, ịchọ need ihe ịmụ ebe Igbo si or make no sense. It does not make any sense. Before ndị ọcha abịa Africa from Egypt, ka ebe ha si bịa from before Egypt, ifuge na akwụkwọ before akwụkwọ one ka iburugoro ifu na before Egypt and Rome, ka ebe ha si before Egypt and Rome, ifuru ya akwụkwọ one ka ifugoro ya. You can see it if you study, you see. But ị gaghị afụ ya na normal story of westerners. Ị gaghị ama onye ọcha amadịghị mpa nnukwu esef ihe ọma bụ ọpụta ọjọọ ọrụ ogoro moto mụọrọ onwe ya nwa ya ido ivu nke ya ihe ọma bụ mpa ya ọmadụ onye bụ mpa ya sef, he does not care because ọma na tomorrow is the way na ọ bụghị yesterday. But at least ị ga-ama ọ bụrụ na ị nweghị ebe isi bịa nsogbu adịrọ, but ị mara ya good and fine. If you have, you keep it. If you don't have, create one. That is life. If you have, good. If you don't have, create one. But if ọ bụrụ na ị nwere ike create one, ọ bụ when, because of lack of knowledge. Ndị soro oyibo sị knowledge is power. Knowledge is power. Ọ bụrụ na ị nwere sense, adịghị m chọọ na onye Igbo ọbụla ma ihe can never ever jiri ọnụ ojeri ji eri ede si asị Israel bịa. Onye ọbụla bụ onye Igbo ma ihe na-eri ji eri ede enweghị ike ikwu that nonsense, because o nweghị ihe ga add to your life, never. Ọ bụrụ na enweghị lost at ndị Igbo lost their story, ma ihe ga-eme in ancient story, ancient black Africa, every story there is the same. All of them is the same. In ancient Africa, they are all the same. So he needed were the best one, couple her together, give them as your history, so that nwa gị gụọ ya or they proud, because onye dị proud na-eme ihe ọma. Onye nkịta anaghị eme ihe ọma. Onye nne ya na prison, nne na cell, nne na cell, ọ na-aba uru. Ifunugo nwatakịrị mpe ya na mmanya na prison na-aba uru. O nwere ike ịbụ by God grace, but majority of them agaghị aba uru. Majority of them agaghị aba uru. Onye mpe ya na mmanya na prison, majority of them agaghị aba uru. Simple as ABCD. So you get this kind of history. Nna gị ji si Israel bịa, nne gị ji si ebe nwa bịa, nna gị ji wuru slave, eji wee lee ya n'ohu. Then kezikwa onye nwa ahụ ebe eme, ọ ga-akwụ ụdọ. The person will commit suicide. And the present day, eru aka na eru aka, igwe about their ancestors killed, nke na-eso ha n'azụ killed. Ọwụkwọ the present day, ọwụzie na ọkụ mmụọ anọkwu the present day. Ọ ya achịrị ụdọ kwụọ because there is no hope. Because ọ ga-asị gị this thing mere their forefathers, maybe black people are cause, ọ ga-asị gị maybe na ndị ojii abụrụ ha ọnụ. Yes, ọ ga-asị gị na abụrụ ha ọnụ because ọ gaghị eme before the person, mekwa before the person, na-emekwa nyanwe again. Ọ ga-asị gị na something is wrong somewhere. So ọ bụrụ onye na-aka ha obi, o jebu ahịa ọgwụ si kama ịda na ọ bara ọgaranya ọnwụ, o jee Malaysia or Thailand ebe a na-egbu mmadụ zụọ ọgwụ egbuo ha, ọ karịa mma na ọ nwụrụ anwụ zuru ike. Simple as ABCD. So ọ bụ the educational system onye na-eme odu brain of people ha ji eme ọfụma. Ị gaghị ewere wrong nonsense na-akụziri ụmụazị as history na-eme na hey we must tell them is how do you know is your history? Can you prove it? Ị ga-eprove nwe, ị gaghị eprove nwe. Anụrụ ọgụ 1967, onye ọbụla mana anụrụ ọgụ, onweghị onye n'ime unu ma ihe mere na that war. Some people ma, mana ụmụaka na-amụ ọfụrụ amarọ, sọsọ ihe ama bụ negative side. Onwere onye si na ihe ọjọọ emere, but i were datin zụọ ụmụ gị marakwa amara na ihe na-ecreate another vampire. I were zụọ ụmụ gị ihe na-ecreate another vampire. Ị ga-eme ka ha mara na enwe ihe mere nụ, but mee ha ka ha mara na ha nọ in control na ihe dị otu a mere, but ha nwa meriri. Don't make them a loser. If you ime ha anaghị a loser, igbugo ha, because ụjọ ga-ekiti gị ụjọ n'ahụ. Ọ ga-ajụ why o ji wee lose that time. Ime iti gị ụjọ n'ahụ, because a loser create fear. Lose na-ebute fear. A ga-asị agwụrọ gị ebe, a ya akwụkwa gị ebe again. So mana ọ bụrụ na igwe ya o meriri, o mekwa meri ọzọ, kama inye ya excuse, inye nonsense excuse mere eji wee chenjie, ịchọ ofu ihe ka ọrịa, ị gaghị agwa ya dịrị itin mere
kọrịa something a ga-eme kọrịa oju ya afọ. Ọ bụghị nọkọta isi mmadụ mpa nnukwu unu slavery dawan slavery nke ọzọkwa egbuo ngịnwa na onwe gị enweghị ihe ị nwere ọ ga uru ọba na ọ dịkwa ndụ. So ihe ahụ ha strange azụ ụmụazị. This is black Americans in America today ha anaghị emewe ọfụma because of this security na-agwa gị. Ihe a na-agwa na ebe enwere ike na-ekwu ahụ ma onye Afrịka ahụ ma onye isi ojii gaghị believe ya. Ihe mere ndị black America anaghị emewe ọfụma bụ this thing na-agwa gị na because o nwere ndị isi ojii na America nwechara company nwere something good mana ndị ọcha nọ na America mana this story na-agwa gị bụ eziokwu. So they always make movie about that and capitalize on this ahụ ndị ọcha si wee mee ndị ojii akaja. So o mezie gị ịdị violence and angry ịpụta ndị eke ndị ọcha egbuo gị ọtị gị n'ime nga. So ha na-provoke gị, they want to provoke you. Ha provoke oge bịa ha kutuo gị. That is a game. Because ịgwa ha na obere nwa na ihe a mere nna ya owe iwe. Ịgwa ha na obere nwa si ya na ihe mere nna gị owe iwe. Ọ kutuo gị ozugbo. You got to go. So that is the game. Akwụrụ ọdịnala anyị bịara onye ọbụla kwesịrị ịma. And onye Igbo ọbụla kwere na Jizọs bụ Chukwu ya. Onye ahụ niile ije ụlọ ọgwụ ka agwọ ya. Onye ahụ kwesịrị ije ụlọ ọgwụ ka agwọ ya because ihe a nọ bụ na age of gold. Age of gold bụ mgbe your mind is pure as God itself. Because mgbe ndị ochie ndị mmadụ believe na whatever nwere power to do something. If you can give ọchịcha oke ngwere ọkụkọ ewu to do a sacrifice, so all that thing the more superior than your soul. Ị na-agwa m na your spirit ewu ọkụkọ ka dị more superior than your spirit. Are you telling me that this cross is more superior than your spirit? Cross of Jesus. Ihe o gosiri bụ na you need more recycling of life to reach the level of our own consciousness already. Now is the year of gold, the time of gold. And do ya behind no. Onye ọbụla na-achọrọ nature abhors vacuum. Anaghị ayọ mmadụ biko na ordinary. Ordinary we don't beg. And you can never tell us that your ancestors do this and that. Yeah, nonsense. This life is yours and you must create something that we will give the future generation. And what do you hear to give them? We don't have anything to give them and you must offer our right and we can never give them Jesus. Anyị agaghị enye ụmụ anyị Jesus because they will start fighting there. Inye ha Jesus, the fight will continue. Inye ụmụ future generation Jesus because ndị ọcha hapụgo Jesus already. Jesus only exists in Africa where there is hunger because of agụụ and poverty. And the time shall come, ha ga-apụta na the poverty, then the fight continue. Jesus asị here, that thing will fade away. And if that thing fade away, another chaos. Ụka pụtara okwu na ụka, which is problem. Okwu na ụka ọya bụ ụka, ihe nna nna ya kpọrọ ya problem ka ọ bụ chaos. So ndị Igbo, mụ na achọghị, we don't care. Ọdịnala nke anyị bịara bụ to give sense of belonging to ndị Igbo and our future generation. That's all. Onye iche ka nzu iche igbo ọkụkọ iche ịchụ aja anyị chọrọ ịma ihe anyị chọrọ to make the land otu ọ dịkwa mgbe ndị gboo the pure asịghị na a ga-eme ya onye ọbụla yiwe pantị kọgheribe nọ anyị ga-eme ọ dịkwa pure rụọ ọrụ ndị be anyị enwe ọrụ nwee edisense. Ọkụ bụ the easiest thing in life bụ electricity. Jee jụọ onye ọbụla ma arụ electricity. The easiest thing in life is electricity. Anyị enwere ya because of too much corruption and stupidity. Niger nwere ọkụ 24 hours. Niger nwere 24 hours electricity. Even Senegal. Unu enwere ọkụ. Asị gọọmenti asị ha. Your governor, ị na-agwa m na gọvanọ gị enweghị right. All those 5 state governor enweghị ike ịkpọtanwu foreign investors. O nweghị ike ịchọtanwu ndị Igbo ma arụ ọkụ. Ohi na-agwa na enweghị ndị Igbo ma arụ ọkụ. Always they say Nigeria. This Nigeria was there since 1960. Nigeria was found 1914. 1914. How come all of a sudden everything is ịgwazi onye Igbo na let's go and develop our land. Or say Nigeria will not allow you. 1914. How come everything may allow until last regime? All of a sudden, Jonathan nọkwa there before. Nwanne anyị nwoke nọkwa there. Ọkwa agụ iyi iro nsi kụsasịrị the Eastern region dey grow. Ọkwa the man kụsasịrị 1966.
all of a sudden onye Igbo let's go and do this or sị nka onye Igbo ka ime nke ọ sị nka na everything we excuse onweghị nke ihe dị ha onweghị nothing enweghị ike dị ha mee complain osigosi ebe but this man have you done this no ka ihe na-akọkwara ebe imego ye mba what are you talking about ime gị akwụsị gị o nwere onye kwụsịrị gị mba na-akọgeri nonsense enwere airport 5 ebe ahụ enwere airport n'Enugu nwee n'Owerri go there and see yourself local airport ka na-ekwu ọ bụ international go and see the airport oisi plank ka eji ebupụta iwu plank gago na airport ndị ugwu gaa na airport n'ugwu Hausa ị gaa na nke Owerri ma na nke Enugu judge for yourself for mmadụ na-ekwughere uche ejigo just dict negative emotion destroy ya so ihe gwara ya about this is ọgụ 67 ọgụ na so onwezi ihe ndị Igbo dị mma ya again onwezi ihe dị mma ya apart from this story we don't have a story again Igbo people enwe this we don't have a story apart from negative emotion of 67 ọgwụgo nothing more nothing less ihe abụ ihe anyị ji azụ ụmụazị you breed vampire ihe na-breed vampire and dog crush everybody all of us will die off nature will take over nature will take us away because you don't there is no in the kingdom of God there is nothing like that anyị bụ ụmụ Chukwu ya aka gị ụkwụ gị ọ ya bụ aka Chukwu na ụkwụ Chukwu aka gị na ụkwụ gị ịnokwe ekpere Chukwu God come from heaven Chukwu abịa ma will save us nwanne gbara paracetamol ṅụọ na ịba na-eme gị paracetamol ịba ji gị aka all of a sudden hey God will show wonder anyị ga-ekwugide this thing ekwugide one day you will see how this thing will happen all of a sudden something will happen ihe na-akpọ ya religious mindset ị ga-anọkọta nnọọ some Chukwu God will do something imaginary all of a sudden things will change bọọsụ na-agba n'ụzọ Bini makpụrụ na okpuru gota everything kurie ka ihe o ji wee kurie this man bụrụ bọọsụ apụta o chekighị fuel o chekighị taya o chekighị mmiri o nweghị o chekiri o buru di moto move pụta na Bini moto egbe overheat gba ọkụ gbuchie ndị mmadụ ọ sị gị na Chukwu na ekwensu anyị nọkọtara nọ one day iwe wee anya ebinie kwegheribe without no plan onweghị ebe anyị na-eje enweghị ihe ekwuru a na-eme no absolute plan anyị akọgheribe at the end of the day anyị ruo n'ụzọ anyị agasị onwe anyị n'ụzọ kpọzie Chukwu abịa mana Chukwu onye nwa chebe atụ anyị eberibe ka anyị dara anyị nidiri commit suicide ọnọ anyị niile kwesịrị ikpochapụ hapụrụ ndị anyị ha were dị anyị ka ihe anyị ji eme onweghị capital na Igbo enweghị capital achọrọ m ịma capital na Igbo where is Igbo capital ngwu na enwere mgbe Ọnịcha main market ndị mmadụ na-esi Kotonu bịa ahịa na main market go ask from Zaire abịa ahịa na Nnewi from Zaire to Nnewi bụanyị na ọ naghị emezi maka na ndị Igbo je na Zaire je nwee shop go shop na Zaire go shop na Kotonu na-azụzi ahịa ebe ahụ ndị Zaire anaghịzi abịa ahịa na Igbo gazie Lagos mepezie shop gazie Ugwu Hausa mepe shop mmadụ complain ị na complain go and do the research because in ordinary anyị na-emere everything we study before we say ọ bụ ndị Igbo wepụrụ economic power na ana Igbo nobody remove it only Igbo people remove because ndị Igbo gara those places ndị agha na-abịa azụ ha ahịa jee ebe a mepezie shop ndị agha gazie ebe ahụ goro nna ndị agha gazie ebe ahụ goro so nwanne esi m Gabon abịa ga-azụ gị ahịa ị bịazie na Gabon mepee shop nna m bezie ngorozie gị from Gabon instead of ịgabazi na ana Igbo na so that is the why that thing wepụrụ economic power from ana Igbo nwere onye wepụrụ ya nobody stopped it ị nwere ike go about seaport and all those things all our stupid politicians then sold it away all stupid politicians sold those ones away so I know all those things how they happened that's why we talk about these political processes ndị be anyị kwesịrị ime ya occupied but igwe ha dịtị na ọ dịghị ka onwe onye na-edeceive onweghị onye na-egbu ga-egbu enweghị ihe enweta nwata of victim victimization does not ọ naghị help a victim remain a victim in this world whether good or bad a victim remain a victim whether that is life for you
so ọ bụrụ na ndị be anyị ga-ekwe nwanne ọ dị ụzọ na-abụ esi eme ihe. Ọ bụrụ na ị chọrọ boko ị gaba, ọkwa na ị chọrọ diploma ijebe, ị cannot stay in the, ị gaghị anọ n'etiti na-ekwugheri. You must go one level and you must ihe ị chọrọ ime ị ga-aplan go de nweta result bido. Ndị Amerịka chọrọ iji Iraq, ha agaghị anọkọta nnọọ one day buru plan jebe na Iraq. Ha bụ ụzọ gwa ndị be ha na Saddam Hussein egbu mmadụ, gosicha ha ndị o mere ndị o ji gas wee gbuo before ha ejebe dị ọgụ. Ha makwa na ha nwere ike ibu nte plan jee ebe ahụ mee, mana ha ma the reaction ihe o nwere ike result. Ịghọtago? Mgbe ha na-eje Libya, ha gara Libya gwa ndị Libya nka gwa ndị Libya nka before ha ejebe. Ịghọtago? So ị gaghị anọkọta nnọọ ibunye plan jebe Libya jee ime ihe ọdụ ụta nke esi eme. Ọwụ ihe ọbụla anyị chọrọ ime n'ụwa anyị kwesịrị iji nwayọ nnọọ study ya datin mana ka anyị ga-esi eme before anyị emebe. Anyị kwa ndị Igbo ka anyị kwa ndị gbuo ọkwa ndị gbuo ọkwa ndị ahụ ndị rụrụ 3 years ha rụrụ something na 3 years. Ọkwa ndị a rụrụ something 3 years mee ihe niile in 3 years. How come o ji rụzie nke ọ na ịgwa ndị be anyị something eziokwu common eziokwu nkịtị truth is life. Eziokwu bụ ndụ. Onye ọsọkwa aja bụrụ eziokwu bụ ndụ ma mpa anyị ma mma anyị. Eziokwu bụ ndụ. Truth is God and truth is life. And the eziokwu you shall know the truth and truth shall set you free. Ndị Igbo is yelling because ndị Igbo bụ ezigbo mmadụ. They are good people. But they are not pragmatic. Ndị Igbo adịrọ pragmatic. They are not consistent. Consistent abụghị na-eme ofu ihe na-emegeri. No, in the laboratory a na-eme thousands of research before you get a single result. Only one result. Thousands of research. All your consistency. Ọ bụghị about doing one stupid thing expecting a different result. It's all consistency. That is not consistency. That all we believe ka ọ bụ. You got that? So ndị Igbo ọ ka mma taa bụ gboo. In a space there is nothing like time and space in the universe. So the best thing anyị ga-eme na bụ ka anyị mara ụzọ anyị chọrọ ije eje. Anyị chọrọ isi aka ekpe ka anyị chọrọ isi aka ndị dị na ya mara ka anyị ga-esi were rand ya. Anyị nwabụ ndị ọdịnala ihe anyị bịara a different thing. Onye na-eke ọrụ eke so ndị ọbụla ma nke ha ga-arụ. Ịgbara nke anyị chọrọ ịrụrụ ya ọfụma maka na nke anyị na anyị ka anyị gaghachara aka ise anyị n'ọnụ oju anyị ọnụ. Anyị focusụrụ na one side ka anyị mezie obodo anyị ka ụmụaka anyị nwee ọrụ inwe security. Nwanne ị nwerekwa security ebe ahụ nwekwa ihe na-eme nwere isi o. And what to bring security ụkwa irie merie. Nwanne ị na-eri mbụrụ ọnụ ibi ebe eke m ga-abụ nara gị ihe iji ọ ya na-ebute. Mana ọ bụ na edozie obodo ụmụaka nwee ọrụ oceana at least ọ bụ na o nwere ike ọ naghasị 100% but onwe minimum. Ọ dị minimize because ụwa niile ihe nwoke chọrọ ka nwaanyị chọrọ, ihe oke chọrọ ikwu chọrọ ka ibe chọrọ, ihe enu chọrọ ka anyị chọrọ. Mana nke anụ mba mmadụ ga na-agba moto $500,000 na village. Almost all of them the poor. Almost all of them eribeghị nri. Ọ na-agba moto $500,000 o buru ya pụta ebe ahụ ndị polisi 1 million na-eso ya. Ndị polisi 1 million sọsị ya nwee dele ha ọsị ya wee ego ebe nwa bari iri ebe nwa nonsense. Ebe ka ibe eje ọ kakwa mma because ihe m ji ekwu ya ebe a bụ na ndị mmadụ ga-agbara m osiarị odo na ndị ọdịnala ga-eme nke ha. Mana nke ndị saịdị nke ọzọ ahụ na achọghị m na-etiwe aka ozigbo nsogbu n'iro ma na-atụ enu nkiri nke ekete onye chara ahụ amara ka anyị jiri nwayọ kpaa ihe akpa mara ebe anyị ga-esi. Anyị ga-esi aka nri ka anyị ga-esi aka ebe ka o doo anya ka a mara ebe a na-eje. So onye na-ekwu ọ mara ka o si ekwu onye makwa ebe ọ na-asọpọtụ ọ mara ebe ọ na-asọpọtụ ma ọ bụ nke anọkọta nnọọ onye isi ọ na-edu onye isi i were ankachivu kechie anya kọrọ nọnsensị jebe. Mba a na-ehe ise a n'anya. Ụwa abụrụ ebe obibi. Ụwa abụrụ ebe obibi. Ụwa bụ ọkụ mmụọ with proof. I can prove it to you. Onye ebe a bụ ebe Chukwu na-ata mmadụ ahụhụ. So ị ga-eke nkwụcha na nkwụcha abụrụ ụjọ maka ịbịakwa nnọọ ka isi na Chukwu mere m ebere. Nwanne Chukwu na-emebere n'ọkụ mmụọ. Ịma ha n'ọkụ mmụọ ka ị nọ. So ị ga-achọ ka ị ga-eje eme escape from ọkụ mmụọ maka Chukwu tụrụ gị already n'ọkụ mmụọ. You are here n'ọkụ mmụọ already. So Chukwu anyị ha mere gị ebere. You will prefer if you remove the corrupt element you escape hellfire. Nke nwa na onwe gị remove to escape the hell. So imeri otu ahụ nwanne ọkụ ya agba gị and o nwere ike ọ gbazie gị the worst one. Ị gada na nkịta ma oke mmadụ aba mburu ha na ihe apụta ha na ndị kọọla ebido ozugbo kpọba onweghị mgbe ọ bụla ha na fon ama ma na-ezighị ezi nwanne we disagree. Ọ bụghị ya Nigeria is never a problem. I disagree.
with my proof. Asịkwa m na achọrọ m ha, but agwara m gị n'eziokwu bụ ndụ and I must speak it. Ha abụghị nsogbu. Problem bụ ndị be anyị. Gwa m one single company nọ n'ala Igbo. Tell me. Gwa m one single company n'ala Igbo. Ị ga-ekwugo, ị ga-asị m na ahụrụ kesi amụ ụtọ nsị. Gwa m Innocent. Ọ sị Innocent ka ndị Igbo ị na-arụ ọrụ n'ime. Gaa na Lagos, go to Abuja and see 98% of it na Abuja bụ ndị Igbo nwe ya. 98% on ndị Igbo na Abuja. Go and see yourself. Go to Sabongeri, jee to Meduguri, jee to Banana Island, got to Dauphin Estate, got to Lekki and see yourself. Go there and see. And I don't go with the emotion or sentiment. I don't go. I go with direct. Here ordinary. We believe in justice. Justice, natural justice. Nigeria, I don't care. Ihe mma bụ na ana Igbo anyị ga-develop here. Ma onwe ihe ndị Igbo mere to develop ana Igbo, ị gaghị confuse m by mere talk. Isi m na ha bụ show me why. Show me why. Anyị nwere 5 governors na ana Igbo. 5. Gwa m ihe ha na-eme. Ego ị na-enye ha ka ebe the money dị. 5 states in our own hand. 5 ise ofu ịbụọ ịtọ ịnọ ise n'aka anyị. We cannot nothing. Marakwa na amara na governor will chief security of every state. Chief security of every state on the governor where. On the governor will chief security of every state na Igbo. Ebe ahụ ka nọ na-egbu ụmụnne ha every day. Ndị polisi gbuo, ndị amị gbuo, ndị boko gbuo, everybody gbuo na ana Igbo kwa. Anyị nwere governor. So no economic power. Na ana Igbo nothing like economic power. But ndị Igbo nwere economic power na Abuja. Go there and see the shopping malls and bank. Jee na Abuja and see shopping malls and banks. Go to Lagos and see them. Na ana Igbo nothing. Na ana Igbo nwere ihe dị ebe ahụ. Go there you see yourself. So kekweni always state, ihe na-ekwe state. Ọ bụ Igbo land our ancestral heritage land. Ani anyị ha agbakọta ya azụ. Atema onye nke America, onye nke America. Until we get it right. Nwanne ọwụ na ha nọ ebe ahụ to puff their pocket, we have to push them away. I ga-ewepụrịrị ha, we must remove them because we have the number. Unu atụzi na-egwu, we have the number to remove them. They must go. Ma ọ bụrụ na anyị chọkwara, if we want, they must go. We have the number. We are the majority. We are the population. Not because of we use emotion and sentiment instead of our reason, brain. Because we don't use our brain. Had it been we use our brain, I nwere the number to remove them. Don't be afraid. Ọ ga-asị a ga-ezuru vote. How many places ka ha ga-ezuru the vote? Mmadụ 1 million, 2 million, 3 million bịa na one place ha zuru the vote. How? Ọkwa ha mere na Port Harcourt. Ọwa ọkụrụ na Port Harcourt. It does not work. Because the people, the population dị too much. Ị ga-agbagbu mmadụ 1 million for vote. Can you shoot 1 million people because of ballot box? Ị gaghị eme. Nobody. It can never happen anywhere. So until because we are all informed. Mmadụ kwuru ya ebe a, we are uninformed. We are ill-educated. And I get me accept. Only then we can overcome this thing. Only then we can overcome, because the world changes and I saw the world change. So we stay in all this emotion and sentiment. Hausa, Yoruba nonsense. For me, what do you see? Actually, a place to govern by myself. Actually, I want a place of my own. Yes, of course. But I'm not going to one. We're going to one. I got going to one. Go to one. I now kita. Enwekwa ihe anyị mepụta nwuru on our own na self. Enwere ihe anyị mepụtara. Ndị agha nụrụ ọgụ 1960 ha nwụwakwa now. Most of them adịgo old. Ndị agha ịma nụrụ ọgụ on the 60 adịgo old now. All this younger generation ka ihe anyị mepụtara. All complain. Only complain. Osibe anyị n'aka o, because nna anyị ha mụrụ anyị 20 30 enweghị ihe ha mere anyị. Nothing. Ịmụrụ 10 people, nothing, no single education. 10 people. Ofu onye je obodo oyibo kpụọ ọgwụ n'ọnụ, kpụgide ọgwụ n'ọnụ, kpụcha ọgwụ n'ọnụ, batara ọrịa ụlọ na-aba. Hey, ọ bụghị ma nwa onye ga-enye m, ọ bụghị ma nwa onye ga-enye m. Ọmakwa ugboro onye nwa ejere nga na Germany na Switzerland o.
ọmakwaghị ugboro onye nwa ya jere nga na Switzerland na Germany jife arụ ọhụụ na enu ahụ ọ pụta na-achị ọ bụ ma nwa onye ga-enye ya dị ara. Ndị Igbo generation gap. This is a new generation. Either you listen or you don't listen. This is absolute truth. Ọ mụ na gị. This is our generation. Is between me and you. So I ga-change, I ga-emerịrị something that will keep us alive. Isorokwe ndị amụrụ nwa 10 mụọ 12 without any accountability. My friend. Ị na-anakwa oko ihe mere mmadụ ajụ ihe mere nna ya, ihe mere nna ya eme. Ọ bụrụ na ịjụ ihe gburu nna gị, ihe gburu nna gị egbuo gị. Kedu ihe tinyere anyị na situation anyị nọ today? Ka ihe tinyere anyị condition anyị nọ today? I want to know. Ndị Igbo ga-ajụgodo onwe ha otu a ka ana Igbo dị mbụ. No. Anyị nwe na onwe anyị toro mgbe anyị pere mpe ọ bụghị otu a ka ana Igbo dị. Go and ask question. Jee jụọ ese ọ bụrụ otu a ka ana Igbo dị. Every street na ana Igbo nwere company, nwere factory. Mgbe ndị Igbo n'anya m ka ọ mere o. Every street nwere factory. Phone dị na village anyị, phone, telephone dị na village anyị. Telephone ọ bụkwa ha na mgbe aha ka m na-ekwu dị na village anyị mgbe anyị toro. Mmiri na-agba, pọmpụ na-agba na village anyị mgbe anyị toro. Na Nigeria kwa, na Nigeria pọmpụ, telephone, tie road ụzọ atayịrị na village anyị. Na village anyị. So ọ bụ generation gap. Ọ bụrụ na anyị gbachi nkịtị na-ekwugheri our generation will waste. And anyị mụ ha na nwa, my friend, onye nkịtị nwa ya ga-abụ onye nkịtị. Onye nkịtị nwa ya ga-abụ, so anyị bụrụ ha ndị nkịtị na-agba ọgbọ na Malaysia, na-agba ọgbọ na Thailand, na-agba ọgbọ na Europe. Nwanne ka ihe ga-amụ, gịnị ka ị ga-amụ? Younger generation ndị Igbo, ndị nọ n'ala Igbo ha enweghị aka ọrụ. Ndị nọ na Lagos onwe ndị na-azụ ahịa mana ụmụ ha na-asụ Yoruba, na-asụ ihe ọzọ. Ndị nọ na outside nwanne ọkwa ihe generation mụ na gị. Ndị nọ Europe, ndị nọ Lagos, ndị nọ Abuja, ka ekwe n'ala Igbo nwa, ka ekwe ndị ala Igbo ebe ọ dị. Where is it? Ka ekwe ndị land, where is the land? A na-ekwu okwu ala Igbo, kedu ebe ọ dị? Where is it? A na-ekwu okwu ndị mma eche na anyị bere ebe a na-akọ abịaghị ịkọ ihe anyị bere ebe a wụ simple because we know it, that's why we are here. So mgbe ekwu ha n'ọdịnala unu kwesịrị ịghọta ebe anyị na-eje. Na enwere ihe kpọpụtara anyị, na enwere reason why anyị ji wee bịa ebe a. Ọ bụrụ aba because ekwu aga no. Onye ọbụla nwere onye na-achị ihe, enwere ihe Chukwu mbọsị Chukwu kere ike o kwere ihe ga-abụ. Mbọsị Chukwu kere ike o kere ihe ga-abụ. Okay, ọ ka dịkwa na be anyị, ọ ka dịkwa ya data ihe pole a na-eji oji, ihe phone a na-eji oji. Ọ ka dị na village anyị today. Ọ dị ebe ahụ. Ịghọtago? So ịma na-ekwu na enwere ike ndị ọfụ uchekwa n'otu a ka ana Igbo dị. Ọ bụrụ otu a ka ọ dị, unu hapụrụ corrupt politicians. All corrupt politicians ya, ọ bụ ha bụ the problem. But unu amara. Ọ ha nwa bụ the problem. I tell you, ya bụ secret. All the corrupt politicians, onye nwale your birthright. Ọ ha nwalere gị. Then ha rere gị nara ego tii na akpa. So nwere onye mere anyị, anyị mere onwe anyị. Onye ata na Chukwu ụta, anyị mere onwe anyị. Ndị ha gburu anyị ịba. Ọwụ ndị be anyị gburu anyị. Ọwụ ndị be anyị gburu anyị. Sakọzi na akụkọ ọsị ya agbakọtara Chukwu azụ. We left our God and God is punishing us. Unu akpọzikwana Chukwu iyi. Unu ga stop ime Chukwu insult o. Stop this nonsense. God da punish gị na gịnị mere? Na ancestor gị. Mere hapụrụ dia, you live your way. You live your way. Take isi mara your way. Ịma nọmba ahụ. Are you there? Ọgụ our ancestor. You are ancestor in spirit or by flesh. You are ancestor by spirit or by flesh. So you know ebe ahụ. Take isi mara kwan. How did you know that na ha gbakọtara Chukwu ga-azụ? Nature is nature. Sun can never change. Moon can never change. Nature never changes. So ị na-eme ihe ọma, ha na-eme ihe ọma, ị na-eme ihe ọma. How can God gbakọta gị azụ? So ọ bụ ngụwa na-eme ihe ọjọọ, Chukwu agbakọta gị azụ. So onweghị hapụghị ya owe. Ihe ọjọọ bụ ihe ọjọọ. Ma mgbe ndị ochie ma kịta ma echi. Evil is evil. So if you do evil, nature will punish you. Pump and play. That's anyị na-ata ahụhụ because we are evil men. Anyị na-eme ihe na-adịrọ mma. Ọ bụghị evil men ahụhụ mgbe izuru ochi ma ị gbara ama. E nwere ihe ị kwesịrị ị na-eme na ha eme. Politically, we are nowhere to be found. Economically, we are nowhere to be found. A na-eme business, ego dị na Nigeria dị n'aka ndị Igbo. But the bank adịrọ n'aka ndị Igbo.
Do you see the sense? nwanne ihe na-eme anyị n'aka ego Nigeria dị n'aka ndị Igbo but the bank adịghị n'aka ndị Igbo. See it now. Just were isi ire gị eze gị ọnụ. Ego anyị dị na bankị onye ọzọ. Na bankị onye ọzọ ka ego anyị dị. So who control the piper dictate the tone. Mfe si na federal government anọrọ n'aka gị. Federal government was there and was there now and will be there tomorrow. So onye ọbụla nọ ebe ahụ gana dance na the tone of that federal government. Ma mpụrụ njekwa ebe ahụ he will do the same thing. So you have to build a system that overpower those things. Ị ga-enwe system ga-eme overpower. So bank ị ga-eme ekiri any sense. Ị ga-eme any effort. Bụ just apụta n'aka ogeri because of na ọ na-ewute m ọ na-ewute gị imekwen gị. Ọ na-ewute gị ime gịnị? What have you done bụ ọ na-ewute gị? Ị na-ebe akwa a na-agba nne na nna ya ọtọ ebe ọbụla ime agbuo gị ime agba gị ọtọ ịhụ ya na nwanne ụzọ ahụ agaghị ịfụrụ ya na ọgarọ kemgbe anyị ebegide akwa beruo ya nwa when nwanne ọwọ that way awa ọkụrụ ịghọtago ọwọ ọkụrụ. So the best thing a na-ekwu here o anyway nke aha bụ talk for another day. Ihe anyị bịara bụ ọdịnala ndị Igbo, the nature principle, the sacred way of science. Ọ ihe anyị bịara anyị mee ọrụ n'obodo anyị ọ dị mma. Anyị ga-ewetakwe foonu ma ọ bụ na apụ anyị pụta, apụ anyị na-apụta, redio apụ anyị na-agbasa dị ozi ọma n'ala Igbo so that onye ọbụla na-anụ ya ịkpọkwa anyị chọkwa ịkpọ kọlụ ikwuo your own opinion. Ihe a na-ekwu opinion mata. Ihe na-ekwu abụrụ ya bụ absolute. Ihe na-ekwu my mind. So you can call and contribute si na nekwe n'ihe ichere dị na ya debate ye ọwụ na o make sense to me ihe na-ekwu anyị esoro gị jebe. Mana ọkwa na nke na-ekwu make sense whether you isoro ọbụla isoho ozi nke ahụ okwu aka onye ahụ ịghọtago. Mana ihe na-ekwu bụ na before anyị eme ihe n'ụwa we have to study it. Ọwụ na ọ gara anyị eme ọkwa na ọ garọ anyị agaghị eme na ndị ọzọ mere maka o nwere ike ọwụ nwoke abịakwa na-akpọ mmadụ na fon ebe. So anyway ọdịrọ too much na bụ ndị ọdịnala anyị ga-arụ ihe na be anyị mana amara na unu agaghị amakwa ihe anyị na-arụ. Unu agaghị amakwa ebe anyị na-arụ ya mgbe anyị na-arụ ya maka ndị mmadụ ajọka eji ha abịa mebiri mmadụ ya esi chụọ mmadụ ime ebe a kọba nonsens. Anyị ga-abịa mezie ọrụ unu a na-arụ ọrụ nwe ebe a nwe ihe anyị na-arụpụta ihe eji mara anyị mana anyị agakwaghị mgbe akwụkwọ ha mgbe arụbazie ya abịaghị ekwu na arụba na mba na agaghị ekwu ya mana a ga-enwe redio ebe a na-ekwu okwu na-ezi ozi ọma. Anyị ka nke ọ bụrụ sọ m ndị ọzọ nọkwa mana ịmagodo onye ọbụla ekere ọrụ eke onye ọbụla nwee nke ọ na-arụ. So asị m unu nwee na okwukwe onye ọbụla na-eme nke ọ na-eme ya jisie ike. Unu adakwa na mba, unu anakwa n'azụ, kama mee ya ka ọ dị mma so that ka i wee merinwuo onye iro gị, ka i wee meriwuo onye maka onye iro gị. A sị na onye ndị iro gbara gburugburu na-eche ndụ ya nche mgbe niile. Mee ka i merie onye iro gị. Ị gaghị abụ ohu nyere onye iro gị, mba, ị gaghị abụ ohu nyere onye iro gị. So ị ga-eme ka i merie onye iro gị mana ime ọfụma i merie onye iro gị. Imere ọfụma onye iro gị agwọ gị ịba, ezigbo ịba gị na ya. So ọ bụ ya ka m na-ekwu. So ọdịnala bịara bụ na ọ bịara onye ọbụla ihe anyị na-eme na-adị mma. So wadịrọ bata na WhatsApp anyị ebe ahụ anyị na-ekwu ezigbo okwu. Ọ bụ ihe anyị na-ekwuru ebe ahụ ka a ga-ekwu ebe a. Bịa ebe ahụ ịmụrụ ihe ị na-amaghọ onweghị knowledge na-awa ahịa n'ụwa. Ọkwa na ịma na-eme sayensị and teknọlọji. Nsogbu adịrọ anyị nwekwara depatmentị nke ahụ ndị chọrọ idozi ala Igbo. Anyị kere ọrụ eke anyị bịara ịrụ ọrụ n'Igbo. So ọ bụrụ na enwere ihe ọzọ chọrọ ime jisie ike anyị kwụ gị n'azụ. Mana ime nke dị mma ime nke adịghị mma anyị criticize ya gị. Ịchọ ịma ịma ọ bụrụ na ịchọghị ịsọ isi na anị mmụọ we don't care. Ma ihe anyị ma bụ ihe ọbụla ga-abara ndị be anyị uru ka anyị chọrọ. Ọ bụrụ na ị ga-enye anyị ata nsogbu adịrọ we follow you. Ọkwa na stori akọrọ akụkọ gbagọkọrọ gbada ị na ọdịnala anyị ṅụrụ iyi na ala Igbo anyị agaghị agbakịta ya azụ. Anyị agaghị emefu ọbara ala Igbo. Ọbara mmadụ onye ọdịnala ike nga agaghị akwafu ọbara n'ala Igbo. So nwanne ntị ha na-aka ebe ahụ anwụọ m. So ha naghị m eme. So mkpu ha na otu unu ama na enwere ihe m ji ekwu maka ya. Enwere ndị ọdịnala gbara ndụ na ha agaghị akwapụ ọbara onye Igbo n'ala Igbo. So nwanne agaghị m eso ihe ọbụla ga-akwafu ọbara onye Igbo which mma na ọ ga-eme maka anyị na-afụ na ife na mfụ na nzuzo mmụọ na-agba anyị ihe ga-emenụ. So we don't go there. That is pump and play. Onye nwe mere anaghị m etu mgbe ọbụla ememe ha na ihe na-adịghị aga
apụọ m maka ama m na ndụ m sọrọ ya nsọ, ọ sọrọ ndụ m sọrọ ya nsọ. So that's why anaghị m eje ebe ahụ akụ ha n'okwu ọbara achaa m. So mgbe ọbụla m na-eso jee ebe ahụ mara nụ ihe mere m ji wegharị iso eje ana Igbo ọbara mba ọ bụ nke m kwere na ya. So ihe ọbụla a ga-eme ọ bụrụ ọbara onye iro nsogbu adịrọ, ọkwa ọbara onye Igbo gụpụrụ m ebe ahụ esoro m ya. That is all. Ọ ihe anyị bịara ka onye Igbo ọbụla ọ dị sacred. Ndụ onye Igbo bara onye anyị uru because ọdịnanị bụ ihe dị naanị, ọ bụ mmụọ ọdịnanị ka ọ bụ. So ndụ ọbụla bụ onye Igbo enyere akpa otu bie n'ala Igbo ọ dị ka ndụ m nwa. So onye Igbo nwụọ m nwa nwụrụ, onye ọbụla nwụrụ n'ala Igbo is like nke nwa nwụrụ. So ọ bụ ihe anyị nọ n'ime ya. So onye nwa mere ihe ọ bụghị ihe ọbụla ka a ga-etinye aka, ọ bụ ihe ọbụla a na-eme ka anyị ga-etinye nwe aka na o nwere ihe anyị na-asọ asọ. So o nwere ihe anyị ji maka ya wee bịa, so unu nwere kwesịrị ịma ihe ọdịnala bịara bụ ha ọjọọ. So a na-akọ akụkọ a na-abịa ọzọ na-akọrọ ka ndị ọzọ kọrọ nọ agụ anyị no mba, nwere ihe anyị bụ n'obi. O ntiri mgbe anyị mechaa ihe ahụ mgbe ahụ ọzọ ka unu ga-amasị na enwere ihe ndị a bụ n'obi wee bịa na ha abụghị ndị one of those people bịa ha na-akọ nonsense. So nwanne onye ọbụla ya dere m inbox message, nye m nọmba WhatsApp gị dị na adịa m gị na group mmadụ ajụkwana m nọmba ọbụla ebe a, biko dere m inbox gwa m na nye m nọmba gị dị na adịu na WhatsApp. So wadro asị m Chukwu gọzie unu ndị Igbo, unu nwere mmadụ hapụ na akụkọ kama na ihe unu na-eme ọ na-adị unu ọsọ gara nwanne gara o nwere mgbe eji eme gara nwee mgbe eji eme gara mana mbanụ magoro ndị Igbo ahụ na ahụ ha ọkụ, ha na-eri akpụ. Ịma na ị na-eri akpụ too much, ịma na akpụ na-eme mmadụ ọ na-eme gara akpụ ma ọ garị ọ na-ahụ gị ma ọ bụ ịṅụ anwụrụ ọ dịghị ka ị ga-egbu mmadụ. Mana bife ịmara ihe na-eme ịchọzi ibinite ọ bụrụ na ịnwụgo ma ozie mmụọ gị ka ị na-afụ na-akpagharị ị na-adọzi ka ị na-adọ ahụ gị ka ịdọnite ahụ ga-asị mba nna nwanna nwụgokwe ma ndị agbatugo m naanị ịhụ na ịnwụọ na ikwu izuzugharịbazie na streeti bụrụzi ozu na-akwa ha akwa kemgbe ahụ ịnwụọ ya ha akwa gị. Ma ndị Naijiria anaghị akwa mmadụ akwa, egbuo oge ebe ahụ adọsa gị n'iro ụdị na-eri ezu. So ụmụnne m nsogbu adịrọ, mbọsị nta ka anyị chụọrụ n'Owere nchi anyị ga na-abịakwa na-agbasara ụlọ ozi. Ihe mere na since all these days anyị ebutebeghị ozi dị agha bụ na enwere ihe ọzọ anyị na-eme dị mkpa. Mana maybe before next week anyị ga-ebutekwara ụlọ ozi, ụmụ ozi ndị chọọchị a ji egwu wayo na ụmụ ihe nna nna anyị ha megasịrị mgbe ndị ochie dịkwa mma, ewetakwara ụlọ akpakọkwa ya ọ na-ewetara ụlọ. Mana ịbịakwa na grupu WhatsApp ị ga na-amụtakwa ihe dị agha. O nwere ihe na-ama ha dị n'ụwa sef ọ ka nkụ kama na mgbe redio anyị pụtakwuba okwu ka o dostins ga-adị normal a na-ekwuzie because nke anyị na-emegodo ebe a bụ jos anyị na-achọ kọstọma. So nke ahụ bụ normal process of radio broadcast and everything. Nke a bụghị broadcast, ya bụ just live video eji atụne ka a mara m ka ụwa ga-adị. Ọdịnala bere ezigbo ihe. Udo dịrị unu ụmụnne m. Unu agbala ọsọ, hapụ ndị ụka gwanụ ndị ụka ha si ebe a abịakwa na onye ụka ọbụla bere ebe a ya mara na omego baptizim n'ọdịnala. Ọ bụrụ na imeghe baptizim nwanne ịbịa ha na-akwuo nọnsensị akpọọ ma Amadioha ọkụtuo gị na ozugbo ịda naanị nke ewere gị mekwa ihe ịba na akụkọ. Nsogbu adịrọ ngwanụ ka ọ dịbanụ.